Oluchi jidela m akwa. Couldn't control the dog. Ya mere ya mere. You know where they Do you understand? Go confirm, go confirm. Let me look that. Onye isi ịrụhụkwanụ njem. I kwesịrị ịrụ, i kwesịrị ịrụ njago, rụọ njago. I kwesịrị ịrụ njago. You're just coming, that's why. You're just coming. Just buy no. Just buy. Bịa, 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 bịa. Gị na-achọ ka ị ga-anọ. Ọfọdụ Heineken, we have Budweiser. Heineken, Wanda, Trophy Heineken, whiskey, what, which one? Let me start with water. Water. Okay. Nna, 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 nna. Yeah, but no. No, brother. Sorry, please. I understand. Ele Ele Casually. We were saying it casually. We were Ikwuga ya ụjọ. Mme nsọkwa ama ụjọ. Ikwuga hụ ya ka nwoke nwoke ụkwụ ya gbachiri ike ala. Ya bụ na bịa nga ogwere ogwere. Gbachiri So echekwara sị m jikwa kwata na anyị ga-asụ nwaanyị ahụ. After all I've been through, manakwa emekwa ihe ndị ahụ. Afọ na-esi ị ga-akparịla m. Isi na-eji. Ọ bụ ndị osi cha. Nọọsụ ji iwe. Ọ ya gbe cha. Si mba chọghị ịkpa mma n'isi ya gara. Ịma last year ọ bịara vuru ihe niile ofu. Anyị erisa ya ata ga ịkpa mma. Akpa hụ mma. Ụlọ o siri uche na barista. Protocol agbasara. Protocol. A na-eji ọjị. Ẹ kí ọjọ́ bí ká. Just gbèsè n'aha Jizọs. Nwere ala. But onwe gwa ha mere aka gị kwesịrị ịdị. Ọ No, ga na-emetụ ahụ. Owe aka m ji jee ebe ị nọ na-emetụ ahụ. N'elu ma m si nso, afọ aka ya kwesịrị ịdị na-aga. Ya kwere abịa ebe ọ taa ka Ebe Ndị bare set onye m ji si gị na nwoke ọwụ ọgbashi ụkwụ ya agba agbashi. Onye ga idobe gị dobe gị kwa gị kwa ya azụ. Ọ bụrụ na ọ bụrụ na ọ dị n'ụlọ. Ọ gị bụ eji. Ọ bụrụ na ọ dị n'ụlọ. Keletus ọ dị n'ụlọ. Mgbe a gachara Keletus bịa kọ nọọsụ. Ụlọ bụ ụlọ dị ebe ebe ya nwetara. Peter nọ na ya.